a na-ebuli ụgwọ mmadụ elu ọkwụnụma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke o ji na-aga n'ihu. Biko ka anyị gbakọ kịta wee kelee n'Eze-Ana. Eze-Ana ị ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị. Odinana bụ eziokwu, Odinana bụ ụzọ ndụ. Ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru. Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru. Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu anwa chacha ndị ụka erighị anyị fọntambaki, ndị oche eri anyị fọntambaki. Fọdụ asịkala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa, obodo ụka bịakwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si n'ọma mbe ọdịnala ama mmụ, ọma mmụ chacha. Oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa gị ume. Ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru. Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru. Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala ya dị gaba n'iru. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru. Uruchi ọma na ụmụ ọdịnala Igbo ekelela m ụlọ. Asị m ngwa ọbụla onye dị eko bụ ezigbo ngụ nye akwa n'ahịrị ya. Anyị abịakwana n'oge awa nke eziokwu, oge anyị ji adọwa eziokwu agba nke ọ bụ mụ nwa m Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na-anọ n'isi ya. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na tempụl. Anyị na-emekwa consultation, anyị na-agba famili enyi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist asa. Then ọkwa anyị nwere before anyị banyere nkụzi anyị ji bịa n'ụbọchị taa. I'm sorry na anyị bịa late, mana because now it was raining heavily this my side, so I will talk a mmiri gbatụnata. Even as I'm talking now, you still but you have blessed the way you have blessed. So let's go on. Maka na aka gị aka ya bụ onye nyi maka ebe n'ụbọchị taata bụ ka ọ dị mma. Isiokwu anyị n'ụbọchị taata bụ awamji erimji n'ala Igbo. Ihe ọ pụtara
mmemme lecture ka ọ dị very short and simple. Yes, ihe eri m ji n'ala Igbo pụtara. Mana before anyị gaa n'iru, echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Septemba na-aga n'iru. O bidoro na Septemba 6, ọ ya akwụsị na Septemba 19. Ihe ọ pụtara bụ na everyday ọbụla anyị meje na temple jee chụọ aja dị iche iche, gaa ọfọ dị iche iche n'isi ndị niile sonyere anyị na ya bụ aja, ma ndị nọ n'oru ma ndị nọ n'Igbo. Distance abụrụ ebe anya n'ọnụ mmụọ anyị na-anọ. Then anyị mesizie ya ga na-eme ya for 14 days. The last day anyị mesizie ya egbu eburu emesara aka. So ọ bụrụ na aja mbunye na-achịpụta ihe, aja esigo na ya bunye ọtụtụ ndị mmadụ elu. Ọ bụrụ na isonyeghị na nke ọnwa a, mana ị chọrọ isonye na nke ọnwa Ọktoba, ọ ga-ebidokwa na Ọktoba 6. So ọ nwegoriri ndị bụ ukwu the throughout for the year. Then nke a bụ ofu. Nke abụọ bụ na counseling anyị na-eme na temple bụ free, mana ọnụ mmụọ na afọ anyị na-agba na-akwụ ụgwọ. Nke a bụ ihe kwesịrị ịma. Then nke ọzọzi bụ ihe gbasara erim ji. Ọnya bụ isiokwu anyị ji bịa n'ụbọchị taa. Then mgbe anyị gara akụwazi n'ime eri ji a, ka m ma agbaziri gị ọkwa gbasara etu anyị ga-esi ri ji na temple. Gịnị bụ ji? Ji bụ eze nri n'ala Igbo. Ji bụ nri a na-akwanyekarịsịrị ugwu. Ji bụ eze nri. Anọ ọnya gbatalụ ji eji wee jiri ji wee na-eme mmụọ dị iche iche. O nwere mmụọ ọbụla na-asọ ji n'ala Igbo. The last time I checked, kama o nwere mmụọ na-asọ ihe ndị ọzọ. Yes, o nwere mmụọ ndị na-asọ ede, nwee ndị na-asọ akpụ, nwee ndị na-asọ rice, and so on and so forth, na ndị dị iche iche. Abịakwazie n'ofe, ọ gwaziri mmụọ ndị na-asọ onugbu. Achọ m ka mkpọwa afa mmụọ dị iche iche. Like, let's say, okay, let me mention few names. Like Otufia Umolum. Otufia Umolum na-asọ rice. Yes. Ọ nwere mmụọ ndị dị ọzọ dị iche iche na-asọkwa many things. Nwekwa mmụọ dị iche iche, ụfọdụ ndị na-efie adị eri onugbu. Nwee ndị na-asụ ụkwa. Yes. Mana ọsọ ji bụ nri nọ ka mmụọ niile na-eri ya. Ịghọtara ya? Ọ na-ahụ ekwuo na ji bụ eze nri n'ala Igbo. Ụfọdụ adịghị surprise. Ji bụ ihe eji eme mmụọ. Bido na chi onye ụwa mmadụ wee gbagobe wee gbada to entities of powers. Ọnụ mmụọ ejiji alụ dị too numerous. Maka na ji bụ oke, ede bụ nwanyị. Yes. Mgbe gboo nwoke na-akọ ji, nwaanyị a na-akọ ede. Ịghọtara ya? Emedokwuru ndị ga-akọ ji, kọta ji ọfụma, na-echi echiche dịka ichi onye anwa eze ji. O nwere ebe ị ga-akọrọ oji ruo echie ya eze ji. Ndị a bụ ndị ọ ga-abụ ịba n'ọba ji ha. Ọba ji ha ekwenye na onye awa ọgaranya. Ọ ihe eji ama ọgaranya mgbe gboo. Ji a na-akọ n'ọba. Ịghọtara ya? So ji bụ nri ndị Igbo, eze nri ndị Igbo. Do you know, let me open your eyes. Do you know na ala Igbo na ọ bụ ihe alụ mmadụ ịzọji okwu? It dare not match yam. Yes. Onwe for any reason ị na-azọjikwa. So what? Ịghọtara ya? So ji bụ eze nri. Andọ ya batara chi, ya bụrụ karịa the crops a na-akwa kapchara ugwu. Maka na ji bụ the head.
Yes. Ji with the head. Ishiji. Mgbe celebrate ji, celebrate go other farm produce. Okay, so ji na mmụọ so. Ji na mmụọ so. Ọ ya matara na efu ebe ọ bụla nwere ebe anyị na-emere mmadụ asị na na-emere gị mmụọ siere gị ite a ga-esiriri ji. Ọ bụrụ na ozi nwere many method eji esi ji. Ọ bụrụ na ji na ahụrụ ya ahụ esie ya esie. Ọ bụrụ na esiri ya esie asụọ ya asụọ. Enwere many ways esi eri ji. Yes. Adoration nwere ndị nwere many method eji eri na karịa n'ụka ji. A na-eji many method eri ji. So ji bụ isi. Kpatalụ na ọnya kpọtara o ji abụ n'oge dị etu a ewepụta obodo dị iche iche na mba dị iche iche na-ewepụta ụbọchị eji celebrate ya bụ ihe owuwe ihe ubi nke isi ha niile bụ ji. So ọrụ mmụọ ọbụla a na-alụ a ga-eweta ihe gbasara uchi na anyị na-akpatụrụ uchi onye ụwa gị ji dị involve. So n'ọtụtụ ọrụ a na-alụ mmụọ a na-alụ ji ga-abata ya. Ịghọtaghị ịkpata ji ji wee bụrụ karịcha. Yes, eji ji eme mmụọ. New Yam Festival na-abụ nnukwute ihe n'ala Igbo. Ụbọchị mgbe eji celebrate. Mgbe celebrate ya na ji celebrate go other crops. So ọ bụrụ na celebrate cha ji ma eche ga-celebrate ede. Sorry. So celebrate na ji celebrate ihe niile. A na-celebrate ji n'okwu na bido n'ezinụlọ dị iche iche. Ndị ụka Rome na-celebrate ji. Yes. Ji bụ ihe ya na ihe inye ekele. Ebido ndị ụka ọbịa mụrụkwu rie ji na ọkụkọ maka na ji na ọkụkọ ka eji eme mmụọ. Ndị ụka ọbịa abịakwuo mụrụkwuo ya kpata na onye ihe na-eji tanzil n'unu ka ọ chọba ji na ọkụkọ ya egwu. Ghọtara ya? Ji nwere spiritual meaning to eat maka na onye ọ bụ eze bụrụ ndị mmụọ na like. So n'oge eji eme mmemme ikele mmụọ n'ihe a kọrọ n'ubi mere nke ọma ọjị wee represent other crops. So a na-eri ji na family dị iche iche. Erigido ji na family dị iche abanye na village si dị iche iche banye na town banye kwụzie n'okwu mmụọ dị iche iche. Example, n'obodo mba oraifite the 4 villages si make up oraifite a na-eri ji. Enwere ụbọchị ndị ọbụla ji eri. Like my own village anyị na-eri na 12th. Yes, a na-eri na 12th. Village ndị ọzọ richazie village anyị richa ndị ọzọ rie before village si dịsịa enwezie the general day the whole town ga-erizi ji. Nke a wụ for fun fair. Enwere ike dị igwe na the cabinet. Ọ ga-aka nwere ike na-afọ na na-eshi onwe na telivishọn na the one nke a emelụ na n'isi obi dị iche iche bidogoro na Ogbuefi mana na Ugochi tụrụ na temple nke arụ anụwa. Anyị ga-eri ji na Ugochi tụrụ na temple on 13th. Ọ bụrụ na my village richa na 12 anyị nwa ga-eri na 13 na the temple. Na 13 na anyị ga-eri ụbọchị ahụ ka anyị ga-eriri mmụọ niile na temple. Onye na-apụ na temple ụbọchị ahụ ka anyị ga-eriri ha ji. N'ụbọchị ahụ ji niile a ga-eri. A ga-enwe ji ndị a ga-ahụ n'ọkụ ụkwasị ndị a ga-esi esi assorted n'ụdị dị iche iche ụdị ọbụla isi chee ma n'ụbọchị ahụ n'ụzọ pụrụ iche. Enwere ọtụtụ ọrụ dị iche iche anyị ga-alụkwa n'ụbọchị ahụ. N'ụbọchị a ga-abụ nnukwu mmemme na temple because na nyanwa ụbọchị anyị eji m n'aka n'ụbọchị a na onye kamera ya n'okwu ya
ka ọ kọba ihe mere n'ụbọchị awa na bụ ụbọchị emesịa ya ekekwa ji ahụrụ ahụ ndị niile bịara ụbọchị awa anyị akwado etu esi akwado ya ga-ahụ ọtụtụ ji ụbọchị awa mụnwa bụ Ogbuefi Eze-Ana wa ji awa jee kee ụmụ mmụọ dị iche iche wee kene ha ka ha si kwudoro anyị alụbido ọrụ wee ruo na ngwụchaba na oge owuwe ihe ubi n'ala Igbo ọ nnukwu mmemme emesịa ya akwadogasịa mmanụ na ihe ndị ọzọ maka na ihe ndị eji eri ya bụ ji gọvanọ onye bịara ebe a bụsị awa ga-eri ma nwekwazi ya ụdị mmanya dị iche iche nkwụ ọcha ga-adịkwa ya assorted types of foreign drinks ga-adịkwa ya biya na mọs na ndị ọzọ ga-adị ya agwacha enyi nwoke onye ihe a nọ sị na aga emeela so etu aka ọ ga-adị n'ụbọchị ya. You are invited. You are invited. Yes, all those list on Tuesday, being 13th of September. So you are invited. So n'etu esi eme ewu nnukwu ụbọchị ka ọ bụ anya m ụbọchị a ga-enwechi ndị a ga-esi a ga-enwekwazi ndị a ga-ahụ ahụ in many forms a ga-eji wee celebrate ụmụ mmụọ dị iche iche. Ji bara nnukwu uru anyanwụ mmemme na tempụl anyị anyanwụ ụbọchị ga-abụ ụbọchị oke ọfọ ga-esopụta ụbọchị anyị ga-eji wee gọọ ọfọ wee nye ndị enyi anyị niile friends of the temple. Anyị ga-agọrọ ha ụfọdụ ụzọ pụrụ iche n'ụbọchị ahụ. Then ndị ọzọ dị iche iche ndị anyị na-arụ n'ọrụ mmụọ dị iche iche anyị ga-agọrọ ha ụfọdụ ụzọ n'ụbọchị ahụ. Then ndị yọkwaziri ka agọrọ ha ụfọdụ ụzọ pụrụ nnukwu iche na that special event anyị agụkwara ha ụfọdụ ụzọ pụrụ iche anya ụbọchị. So ọ bụrụ na ịchọrọ ka ịchọ na ndị a ga-achụrụ àjà ma ọ gọrọ ụfọdụ pụrụ iche n'ụbọchị ahụ chaachị na WhatsApp 08057837672. I repeat 08057837672. onye afọ nọ mbi eji onweta m. So gịnị ka m na-ekwu gị nwe onye Igbo ebe ọbụla ị nọ ọ ihe kwesịrị ekwesị eziokwu na ọtụtụ ndị Igbo adịghị akọzi ugbo. Ọ bụrụ na ị nọ n'ala Igbo try ka ị nwee farm, your own personal farm, ebe ị kọrọ ụfọdụ ji one ma one to mark the farming season. Ọ dị nnukwu mkpa. So mana ọ bụgoro na because of nature of your work na ị nwere ike ịkọgbukọ onwe gị, ọ danyekwa n'anya na ị ga-eselebreti ya chi ya ezumezu ya mmụọ niile gị na ha so na mmụọ dị be nna gị waala ha ji ọfụ. Ọ dị very important maka na enwere good blessing na-flow into the entire creation n'oge a owuwe ihe ubi. Oge ngosi ka ọ na-abụ because oge the forces of nature ji atụ anya ekene n'aka mmadụ n'aka ihe niile ekere eke to be grateful to the Almighty for the fact na ihe a kọrọ n'ubi mere nke ọma. So onye nyere nnukwu ihe n'aka, much is also expected. So learn how to be grateful in whatever you are doing. Wepụta ofu ụbọchị ị ga-asị my ancestors thank you n'onu kwekwara ka m fụ eri m ji ọfụ nke arụwa 2022. Maka na ọ bụrụ mmadụ niile bidoro 2022 a na-afụ ụfụrụ ji ya a na-ekwu maka ya. So oge ihe ọhụrụ ji eme in the entire creation. Ọ ya kpatara na onwere obodo ji erim ji egwu eti ebele maka na ha mara the spiritual meaning of showing gratitude to the Most High
forces of nature na ihe a kọrọ n'ubi maka na ọ bụrụ mmadụ niile bidoro farming season nọkwa ya ruo oge harvesting time bụrụ mmadụ niile mana ọ na ọtụtụ ndị mmadụ ịmụrụ ka esi eme appreciation ịma ọ na-ekele nwaanyị na-agwa akịrịka adị agwọta ọzọ especially ihe ọbụla nwere oge eji eme try ya to key in during that season ka iso wee nweta blessing dị na ya mgbe ọbụla enwere new crops ihe anọ season ihe gbasara any particular food or fruits try to key in and eat it at that particular time ka iso keta oke and blessing that follows the ushering in of that new thing. But you don't understand it that way. Onya maka the dey pay attention. A na-egworo okwu gbasara ji ọfụ, they draw interested maka na ịmara uru ọbara. Come mmadụ celebrate, they will say thank you. Those who are land. Kuru kwelu ka ndị ndụ wee bido n'oge ọkụkụ ihe ubi wee ruo n'oge owuwe ihe ubi. We mark the beginning and ending of farming season. So you should be grateful to the gods. So, or if you want to join us, some people, because of the nature of their business, their work, maybe some of them are not even close to the home. Then, when we celebrate to where at their own base, you can key in during the time I get celebrating at Temple on the 13th. So when what I'm going so nyabo mmemme bụrụ nnukwu iche n'ala Igbo agbọrọ New Yam Festival ọ nnukwu mmemme ka ọ bụ na ị nwere ajụjụ ị nwere na nkụzi a ma ọ bụ ihe ọbụla anyị kụzigoro gboo n'ọdịnala Igbo na-agbagwoju gị anya send the alum message na WhatsApp 08057837672. I repeat 08057837672. Aga m enyere gị aka ya bụ ihe ozi anyị bịara n'ụbọchị taa n'aha Chukwu Okike nke bụ pụrụ ime ihe niile anyị ekene gị n'ụbọchị taa kenekwa the gods of our land, our ancestors ndị niile nọ sonye n'ime arọ 2022 soro na farming season wee rutekwa taa na-abanyekwa na oriri owuwe ihe ubi. By the virtue of joining in this celebration, may we receive blessing. May there be new blessing upon our lives. May there be renewal of productivity and productive strength in our lives. Let there be new things that will begin to happen in our life, positive wise. Now, this time, I'm a barrier. As you come up with a barrier, all over the globe who believe and key into this festival. May the blessing that follows New Yam Festival reach all of us in abundance. Now, I have to go to the only can in here. Yagazieno. Mafo. Ka ọ dị n'oge a echi anyị ga-eji more interesting topic wee bịa echi. Ihe anyị ga-etriti echi ga-abụ gịnị bụ iyi ụwa mmadụ, kedu ihe mmadụ kwesịrị ime gbasara iyi ụwa ya, ọ kachasị ndị nwere negative iyi ụwa. Then kedu ihe a ga-eme ka e reverse that negative iyi ụwa. Ndị nwere positive iyi ụwa, however, but that you have not been activated. Kedu ihe a ga-eme ka activate ya udo obi wee dị. Onye abụ nkụzi anyị ga-eji anyị akụzi echi. Kawa arụ ka ifuru isonye na nkụzi echi maka ọ life changing one. Ya gazienụ n'ọfọ kachifonu.